Pua ṅụbanụ mmiri. Adịtụghe m anyị. Leenụ mmiri, leenụ mmiri, lee ya, lee ya. Unu ṅụba mmiri, ekwere m nkwa mmiri, ṅụbanụ mmiri, lee ya, lee ya. Taa bụ October 10, 2025. Gịla anya ha kọ na ha gị webe after 5. Take around time. Where's that gị take around time? Taa bụ 2 minutes after 5. After 5, 19. Oh, 19 minutes after 5. Unu ga-ịṅụ mmiri, lee ya, lee ya, lee ya. Ọ bụ nkwa m kwere ha. Abụ m okwu eme. Mbọta ahụ dị ike na mba bụ mbọta ahụ ibi ya. Eme ihe na anyị, lee ya, lee ya, lee ya. E nwere ndị ya dọ mmiri, mana ha na-apụta n'eti mmiri. Ya pụta n'eti mmiri, egbe eluigwe gbagbuo ya. Mana ọ mụ bụ onye a na-akpọ eze dibịa Ngọ Ọkpala. Nwa amụrụ nwa mgbọrọgwụ. Enweghị ihe mere. Gị chọọ ọsọ dịrị gị na mma, chọrọ m bịawa. Mkpa gị ebeela. Ọ water then. Ọ wee ike nọ. Yes.